Malaysia the human no. Ichokwa nnata. Omo ife men. Tonya no mazu. Ibata egwa m. Nsogbu adiro. Ano m ebe eche ihe. Ụlọ emebiri anya. Ka nlotekwa gwa yo. Nne gị gwakwa m na mgbe ọbụla iji bata na ya abịa nọnye tụrụ m obele. Ọkwa ya abịa. Ngwanụ. Nsogbu adiro ano m eche. Na ka nkwakwa yo ị na-abatakwa wa nnukwu ife ndị Malaysia wee bata. Amara m nke ọbụla igote ọ dị mma. Fonu m ọkwa made in China. Ọ bụ na enwe nke made in Malaysia wee bata ngwanụ ezigbo nwa. Chukwudi. Ngwa ka ọ dị. Bye bye. Mama, nne m onye bụ ife a? Nwa nwanne m nụnụ Chukwudi. Chukwe? Ebe dị ka ọ nọ? Ọ nọ Malaysia na. Ebe ugwu na-ada. Ebe ego na-asụ nke sinyala ife n'ọkụ. Nne m. Ya Chukwudi na ebe ndị ego mbute ghara ịgba nka nneko uko n'ụlọ akwụkwọ. Adịghị nneko. Chelụkwa. Maka na Chukwudi na ebe ego na-asụ. Iwe nyawa ga-eme gị ineko n'ụlọ akwụkwọ. Nne m jee gụọ akwụkwọ. Jee gụọ akwụkwọ gị. Na-eje gụọ akwụkwọ na natasịrị na ịdala nne na akwụkwọ nọ ego adị ọkwọ. Chukwudi. Ọkwa m afọ ekwentị m agwa igote m onwe nke asị nọ iPhone ka oze. Kịta nka nwegodo ifene ka mkpọke na nwa nwanne m nke anọ Siria. Otega agwabara anya nata na agha na-eme na Siria ọ dị ege ntị. Na ndị Amerịka eburugo igwe. Ndị Britain bulu na ndị nekwanụ n'ọdọ akụ. Ọ ya bụrụ na nwa anwụgwe. Man, that's yesterday I came to Malaysia. Oh my god, oh my god. Yeah. Wow, nice. Stop taking no wait. Yeah, it's taking a while. Nice, thank you. Thank you. Yeah, thank you. Yeah. Are you a musician? No, I'm a musician. Okay, no problem. Nice. Thank you. Yeah, what do you have? My friend. Alpha. Fine. Thank you. What's it, how much? 100. 120. 120. And which one is it? I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Awa. Diana, I wanna take you away. Baby, partner, let me be a lady taking up. Hello? Yeah, guy, how far?
Yeah, the transaction. You mean the hand $50,000? Guy, we don't collect. I tell you, say the transaction go enter now. $50,000. I beg. I just dey happy the ginger now. I just dey ginger $50,000. Not this small thing. Make I go swing small. I go swing for a club now. Let me share the money. Just enter. I don't go inside. You go meet for club, I beg. I just dey happy, Mark, I don't pay. I tell you, this one is good news, confirm good news. You go club for club now. After swinging now, I go just meet you for club, let me share the money. Yeah, I just dey happy. This one is good news, so better news for life. Welcome to Malaysia. Welcome to Malaysia. Techno. Now we there, yeah. Now we there, yeah. Thank you. Just have a seat. Techno. My pleasure meeting you in Malaysia. That's your music. Wow. Everybody. Wow. Even my kids, they want to go to Nigeria, want to meet Techno. I can show you YouTube. Techno. Now be there, yeah. Besafilo. I see you as a Nigerian diamond. That is why I want to keep appreciating you. Not be today, brother. I've got more than 16 good years in this country. I have back as you go. Now I'm fair. The money not be problem. Sapilo, I'm not the real Techno. I'm telling you as a good friend. Like, I'm telling you like seriously? Like, yes. Okay, like you are kidding me, right? I'm not kidding you, I'm telling you the fact, I'm telling you the truth, I'm not Techno. Then how come you look like him? Everything about him. Are you doing, brother? I'm not. This is how I see myself. I don't know Techno don't know me. I've been chatting Techno on Instagram, on WhatsApp. No reply. One day, I will say I'm Techno is my role model. I love the guy so much, I love his music. Anything about Techno, I love it. And I will see him. So sorry for the disappointment. That means I'm dealing with the wrong person. Yeah, Impersonation. Yes. So how come you find your way to Malaysia? You know, I see baby, long story, I went to my village as a real Techno. I started collecting money. Some people give me contract as a real Techno, I will take the money. I did almost 8 or 10 million naira. Finally, one man that come catch me, arrest me with police. By the special grace of God, I managed to escape. So one guy took me to Malaysia, but the guy is not giving me work. The guy is dull, man. The guy, man. Okay, and the fact is that you are not the real Techno. I'm not the real Techno. Alright, you go to the right person. Sorry! That's your business in Nigeria. We continue here. Be it white, Malaysian, Indian, Chinese, anybody that sees you from today, you are the real Techno. sorry. Now I am booking you for next 20 years. This is Malaysia. This area, and precisely, this is Langan Jaya Kondo. Welcome to Malaysia. I'm Langan Jaya Kondo. Langan Jaya Kondo, what's it? One level. What people the guy? Hey, yes, I'm booked for 20 years. Confirm 20 years. Oh, thank you. No, Oh, yeah. Can I ask you a question? Money when we make it go. It's allowed. It's allowed.
Bem. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Bem. Awa. Diana, I wanna take you away. Baby partner, let me be your lahadi taking up. I give you visa to Malaysia. My brother be gonna mistake, oh. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Bem. Awa. Very beautiful. Really beautiful. Yeah, but the system now, system handle all. My miri, my structures, my building. You have one and how many stories do you have? 98-story building. 1 million building. 98-story building. 98-story building. Highest. Or did I phone wrong? Or did you cheap or me and the weather? You have only service. Ministry by the weather. Yeah, hey, I'm a child. My manager, I need to go around. I'll take you around anywhere you want to go. Okay, manager, I want to go by myself. Okay. I'm a Muslim. You have your document. You won't have problem with police, immigration, no problem. Just go. Anytime you put me on call, I will just hang around with my family. Hello. My manager. No, I'm a man for now. Where's that day for no meeting? You have to go. You are going to Malaysia. Anything about Malaysia is fine. Fine. Alright. Madam, I'm coming. Let me just go around and look. Make sure you know your way. No. That one, no problem. I know my way. After that, you just meet us KFC. Want to have some things. Okay. Bem. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. Fine, no, but I'm a coward.
now. And I'm with his phone. This is the worst part of it. And then when will we get him? If he has his phone now, we'll call him. And I told him, you should be careful of your passport, your document, and make sure you know your way. That I know my way. Which anyhow, Lagos, more O2 on the chat. Oh, yes, in the kitchen, madu forever also. Or by ball in the kitchen, madu, but in the kitchen, also. Or in the room, madu, tools or gaffer, they were gone. Yeah, my nation. This guy is lost. Maybe he went to a police station or immigration. I'm very, very sure police will pick him up. Make me just naturalism model, not that I'm looking for a key. Go model hold to it. Where will I see this? When I keep on giving them that for me, I'm not. Chief Robu, and no one will take you. Who will take you? Given Diana, now where will I get these people? Where will I find these people? Where will I find these people? Let me go and look for them at the other side. At the other side, that should go to the side. Wenta wa malechi ala putakwa bro. Wenta wa malechi ala putakwa bro. Papa bro something see now. Why I don't know anywhere from here now. And that with my phone. That with my phone. Will I see this? Maybe my phone down. I don't know my way. Good morning, Hakim. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh, oh, oh. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Bam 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 bam. Bam bam bam. Awa. Diana, I wanna take you away. Baby, What's part of it? I don't want this. Ihe ọ ha bịalụ a na-achọghị ike mgbe ebe bịa ma isi ire hiri ụra isi m you know your way, you know how to go, you nwere everything. Ije n'ebe ahụ Nigeria isi na-ejejebe owu ma isi ma itu eje Ikorodu. Brother, sorry. I don't know. In Malaysia, everywhere, I'm not saying I'm about to pay Gịnị ka ime ị na-ekwu? What an over than I can go here, man. Because make I say about pointing mmadụ hypertension, meeting mmadụ BP now. Brother,
Oboria, So what do you mean you want I don't even know my way. Look, this Malaysia, every year in this winter, not the same. So I have to miss my way. My brother from Moscow to go to work. It's not the weather. It's not the water. It's not the mirror. I see them in my own things. So I pay the bus. Man, let's work together. I show you area, show you everything, show you around. It's my everything. I'm sorry. Baby, from today, Bob and I'm dating. So when now, Baby, Madam, sorry. And you don't go out alone. You know? Okay. I'm so delighted to see you. I'm so happy. Finally, I can finally meet Tekno. Okay. You know, actually, I've already paid to your manager, and your manager finally directed me to meet you. Okay. And I'm so happy to meet you. Okay. So I don't really know. I'm a musician, and I can really rap and whatever. Wow. If you want me to freestyle, I will give me some stuff. Okay. He told me about you. We supposed to meet day before yesterday in Kuala Lumpur, but I missed my thing. So you're a musician? Yes. So what do you want from me? Actually, what I want you to do for me is to connect me to all these big artists like Don Jazzy, Davido, P-Square, people like you who want to do a hit and collabo. That one is a small case. Davido and P-Square, all of them, Don Jazzy, they're my boys. Oh, really? Oh, that's my boys. But for me to feature you, it will cost you a lot of money. Mm-hmm. Like 5 million naira. 5 million, and everything is done. Settle. Oh, cool. That's not a problem. Okay? I will look into it and get back to you. So we are on deal now. On deal. Thank you. Say your name is what again? Philip Gentility. Malaysia. Yeah, Malaysia. Okay, now go and wait for me in the bar so I can see another person. Okay, sure. Thank you. Tekno. Can we there? Wale. Yeah. Right. Thank you. Ini Edo boja Chineke kero awona Malaysia na Enugu abroad awona bo. Okay. Ma bia na aka ngabo my manager now. Bring this boy now. This boy will get a guy that now get him back on my mom now. This boy should bring this money, then we go. Okay, he's coming. Oh, Tekno. Yeah, Big boy. What's up? fine. Nah, I've been trying to call you, like busy. Yeah, so I was directed that you were here. Yeah, no. Yeah, how things? I'm here with the cash. Wow, Thanks to this is the 5 million. the 5 million cash. Cash. Yeah, I got it. And I love doing business with you. Yeah, I keep the next 2 years, you'll be more than the video and P-Square. Are you serious? That's Come me. on, Yeah. that's the deal. I'm so happy about that. Yeah, man. Thank you so much. You can rap, right? Yeah, I can rap. I can freestyle. Give me a freestyle. Okay, yeah. It's your boy Philip Gentile to one of us go. Cause I flow, wanna like it. You can't stop my flow, cause I got my punch down. My sticky ball, I'm masking, I'm trouble like a master ball. Taking over, you know. Yeah. I mean, yeah. I mean? You are very good, man. Come on. You are very good. Yeah. Then I'm going to bring you down to Nigeria so that I will tell them that there are somebody like you in Kuala Lumpur. So, man, you know what? Yeah. I'm going to add this on my own, don't pay. Okay. I'll call Tiwa Savage. Savage. Oh, I love that. Her voice is so sweet. Yes, I love it. Thank you now. Okay, so now I'll be on my way. Okay, call me in the night, okay? Okay, I'll call you. Yeah, call me in the night. Thank you. Huh? Thank you, man. Thank you. Yeah. Next. Alright.
Techno, Papa. Fine, I run for the money, but I couldn't get it. I want to maybe give you my car for the deal. For the deal? Yeah. So you didn't get the money? Yeah. So I should take your car? Yeah. For the deal? Yeah. You know what? I will call Whiskey on your matter. No problem. Whiskey will feature you and I will give him a beat for you. No problem. So the car is where... Yeah. Okay, that's the car? Yeah. Okay, no problem. Thank you. Yeah. Thank you, Mama. It's too much. Yeah. Okay, now. Come in the night. Okay. Thank you. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Bam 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 bam. Bam bam bam. Awa. Diana, I wanna take you away. Baby Pana, let me be your lady taking no. My guys, what's up? I want to more. We are talking something serious. You're talking about it. You won't play. I can't keep the baby high for what to say. I'm a celebrity getting anyway. I'm just meeting Tekino now with my 5 million naira. So what you guys are talking about is too much. One day, I'm going to just zip the picture and get a techno. I want to show you. I'm just coming back from seeing. See them. I'm a superstar now. They've just signed me in now. I don't know when I can put it in a mouth, but that's sometimes so I don't know. As I'm talking to you, I just gave Tekino 5 million naira. Signed me and everything is under control. Now I need to go to negotiate. One day, I'm telling you, see the contract. So what are you saying? One day, superstar. Clean my face. I'm a superstar, yes, clean my face. Clean my face. One day tonight I'm taking him to club, VIP. Hello? Oh, I'm manager. Big boss, all this evening now, all this evening, just in a few minutes I'm with my guys now. I'm confused. Now I'm more. How many days are on the phone now? Wait. And now where is my other? You become more Uganda. Why not? You become more I believe you are very easy. Then they get you there. Who got it? I'm a superstar. But this is very much.
tonight. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? I be you Maya. Do I look like pana? Hello? One day I go to Malaysia, one day. Can you ever go to Cabo? No. One day over there, they have many story building. Auto logo. One day. So let me tell you, it's almost 200 decades. No, I'm just coming back from where I bought in Dogi now. I go now. One day we band go to a band. What I do? By the way, so he asked me the ever go was not floor. It's not very floor. Come and you come. Now, my brother, if I come back in Nigeria, my name now is also Ini Edo na Malaysia. Tuomo also Ini Edo na Malaysia. Thank you. My brother, I'm coming back. Okay. My musician. Oh, I don't know. I'm really yeah, man. What's up? Yeah, I'm hearing your cream, man. Yeah, I try to bring this shit for you. Now we there, yeah. Now we there, yeah, man. No problem. Take it easy. Give it to me. Man, I promise you that in the next 2 months, you will be like Tiwa. I believe you. Square. I believe you. Pasadebe. I believe you. There is honor. My brother, George, I will give you a music title called Actors. By the time everybody something like that. I'll give it to you. I will call them this night for you. Okay? Really? I will do that. I believe you. I believe you much. Thank you. This is my kind of drink. No, I love it. I just brought it for you. Thank you, man. I love you very much. Okay. All right. Love you. Huh? Love you. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Sorry, everybody can do China as a year. Hey, welcome to Malaysia. Can you mark on Mambo? Can you mark on Mambo? Hey, but I must pay me, I swear. No, I didn't have more than those. I'm not also. Hi, Chireke. Hi, Chireke.
My money. Okay, this one is called what? You can't crush it because you can't wear. You need an Yeah, we have on it. So I want some Indo. I want to start eating. My manager told me to not like Nigeria. His manager. No, Nigeria. Fish. This is pork. Yeah, right. Yeah, and this. One them nweki kojo bebe meri akpo come in the Nigeria we dey na alo Chineke ọ dị na enigbo mo ma kpọrọ gị je na nke iru na iru nwanyị Enugu steeti ihe ọ na-esi ugo mba nwanyị ahụ osisi osepụ aka nke iru na Taman Oki ọ bụ highest welcome to Malaysia. Oh my God. Yes, I get quab. The Nigerian actor? Yeah, I think it's techno. Can we go? Hello! We've seen you on Left on YouTube. We watch you. Can we take a snap on you? Yeah, now say, we love Philippines. We love Philippines. It's a video. A video. Yeah. I'm saying for that. Yeah. I'm saying for you. Okay, what? Okay, here. You got my phone. Thank you. Yeah, let me get my class now. Thank you. Thank you. So much. Yes, I see you, and that's for you. Yeah. Thank you. Bye. Techno. Mama go. This is techno. Techno in Malaysia. Yeah. So this is Mama, this is Big Bro, this is Asawako. This is Big Auntie, and this is my sweet friend. Well. So nice to meet everyone. All right. Nice. And also you. Thank you. Thank you. Can we follow like your channel? Yes. Thank you, man. I don't be taking no, I be fake. My people be gonna mistake, oh. I don't be taking no, I be fake. My brother be gonna mistake, oh. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Do I look like Pana? I be you Maya. Sing for it. okay say the love I dey see for your eyes I love you mele go gi wana Nigeria bana o e ma ne bo pa heu iye o
Abage, kanji bi oboda. Me weta ya, baby. Papa. That is good, baby. Wine it. So that is it. When you are with me, you are happy. I'm taking note. That is so no problem. Let's go and eat African food. Okay? Let's go. That's my baby. How are you? Fine, bro. You okay? Yes, I'm fine. Your dad, real techno? Yes, that's the real techno from Africa. Yes. Oh, good. I want to see him. Want to see techno? Yeah. Yes, techno. Techno is a popular artist in Nigeria. And for him to come over here, you need to have big money. Oh, I want to see him. I give you money, don't worry, I give you. Money is no problem, but I want to see him. It's okay, it's okay. Yeah. When you bring? I have to reach him. Okay. To know his arrangement before coming over. Okay, no problem. Thank you very much. My man, how far? Fine, looking good today. Oh, now God, now you know things now, so they do and they go. Yeah. I heard techno is town. Yes, of course. Techno is much around. Can I help you with anything? I love to see techno. It's possible you can see techno, but it's going to cost you something. You know, like 5,000 ringgit. That's it. Okay. I'll get it. For sure. Yes, I'll get it. I want to see techno. Where do you think, or where do you have us to meet? Let's say 12 noon at Jalan 4. That will be convenient for us, and I'll bring the money while 5K Malaysian ringgit. Yes. Nah, don't wait till tire. How far about the cash now? Yeah, we'll take care of it. Make I see, okay. 5K, right? Yeah, 5,000 ringgit, yeah. Complete? Yes. You know, say this street where we do, we need to confirm things, so... Okay, alright. Complete. Deal. What you have to do, you call my number, I'll give you a proposal, and where we're going to meet. Once we meet, I'll show you the techno and every other thing. You take selfie, take pictures and every other thing. See, I'm quite busy because I have some other clients to attend to. So see this boy, see also want to see techno, this my man. So there's no chance for me even to see any other person now. So what you do is just to call me on phone. I'll give you a call. I'll give you a call. Alright. If you techno, I'm not going to my hello now. I'm the manager and we are put for 20 years. Good. Yeah, thanks, techno. I take the picture. Yeah, you say you want to see me, I'm here. Yeah. Okay, let's take a picture. Yes. Yeah. Thank you, man. Okay, let me take one more. Thank you. This techno. Okay. Love, one love. Yeah. Okay. Bye. Thank you. Diana, I wanna take you away. Baby, mana, I need your life, take you know.
Make you know don't come back from Malaysia to go to school. All the village won't follow my side. Original dancer. Why you not be smart? Baby, want it slowly. Just wanna spend it on you. Just wanna pop it on you. My baby. It's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a mind. You don't think this girl me no feel alright. It's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Cool, me no bad man cheesy. I don't say me no send anybody. Cool, say me the respect crazy. They just say me no fear anybody. Sexy girl, she wanna make me feel alright. Say this girl, she want turn up the light. I got the power and I got her the might. So me turn up the stage and me turn up all night. Who be the bear where they wine like a maga? Say bad master ask them say who born their bad maga. So me tell her say your mother and your father be the maga. So me tell her say your mother and your father be the maga. Cool, it's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a high. You don't think this girl me no feel alright. Cool, it's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a high. Wine that thing me, they make me feel alright. See this girl, she the bust up my mind. That's the girl, she want turn on the light, yeah. She want turn on the light, yeah. On the low key, shake that thing on the low key. Now you they drive me crazy. The back I gone crazy. Check out that water bum bum. See this girl, she dey lick it on down. Why am I see on the chop up? Chop up. Ooh, me want push. See my baby girl, she want push, push. I like the move, cause you know why he ain't too good, good. See this girl, she be badass, yeah. The way she dance, she be badass, yeah, badass, yeah. Your dance the step, baby, follow me, make we count the step, count the step. Cool, it's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a high. You don't think this girl me no feel alright. Cool, it's a Friday night. You don't think this girl me no feel alright. Me no push, me no take a high. Listen, that kind of plenty things here we dey do. We just dey prove road. Keki ijegide. Mama Malaysia toka I got off ma. Ugwenu na-efe. Buli wodata. Yeah. Ana kene chukwu. O nwekwa n'ife nchọ ka mụ na gị kpaa. Mama ka nlicha go nni na otego nni ya gụba abụọ. Ịma na ụdị nni ya nọ na Malaysia. Ọ dịrị ya? Otego ma ọgụgụ m. Ebe kwan ka a na-afụ ya. Echelụkwa o. Tutu ịbịanye aka, ịma na ibutelu onye ọbịa nni. Ihe emetụ ya n'ọnụ, dee ya n'ọnụ ka ọ ma na ọ nwere ife itinye ya. Ya achekwa ka mbulu ụzọ dechalụ. Ọbịa ọma mmiri. Mgbe ị nwere ike ịṅụ mmiri ya. Oh, nwa m na-esi. Ma arapụrụ ya anụ ma ngwalibezi ifo na oburu m. Ngwalie. Ewe. Ndị nke atọgbu onwe m. Chukwudi. Na-egwa m na-achọ anị ịlụkọba akọba. Onye bi na njọ ndụ ya bangana. Iwe bakwe. Nyanwa bụ nne maka na nne wee gbama mbọ wee gbapụta gị. Ifugu dị akụkọ ajọ ndụ a. Achọkwa m ka ọma ọzọ. Nye mekwa n'ebe a. Ekweghị ọtụ ife na-ekwu. Mama masị basị na m emere ihe ọjọọ eme m. Mana ọgwụ ha bụ ihe kwanyere m na-ajọ mma maka oge m bata a na-akpọ m tekno. M azaba n'isi n'ọmụ bụ ozugbo tekno. Ha na-eweta n'ego nneeli. Ha na-ajụ ego ajụ. Ife eme bụ na ị nwetụrụ obere uche kwesị ka ị nata. Ya nnọọ ka mma agwa gị. Nsogbu adịrọ, ụlọ emebiri anya. Mama, ọ nkwa ihe ọzọ nche gwa gị ịma na achọrọ m ịga akwụkwọ. Maka achọrọ m inweta ihe a na-akpọ WAEC. Okwu ikwu amagbu onwe. Maka na ọ bụrụ na ị gara akwụkwọ nwere ebe iji isi eche. O nwere ezigbo ọrụ ị ga-alụ, nwekwa ife ọbụla ịchọkwuru igu nnukwu akwụkwọ ma ị karụ eme mmenwu nya okwu anụ ikwu amaka. Eme ka nje n'ụlọ akwụkwọ ojufa ka nje fuo onye isi ka ngwa ya ka mma ma gedebe ya efe ebe ya bịa wee soro fa wee mana dịkwa ya o
Amakwa m ife niile ịtekọba. Amakwa m onye nkụzi ya kpata ka ịbata. Mama, ihe a nsị n'ohe, onwe ihe ome, atụ ihe akịta esenye, ọ na-esi esenye na Malaysia. Ọ ya kwuruzikwa, ọ na-esi na chọrọ ijikwa mma bujie m aka. Ame mbuji aha mama ya akọcha ya bụ ebe akọcha. Mama, ọ ya bụ na... Mba akọchasị aka ị ga-aka dịkwa. Ọ ya bụ na nke a na-achazo na nke a na-achọ. Akụkọ nwa ifeome, ọmarụcha anya plasta na ndị otu. Mana ihe eji akwụkwọ. Taa, Chiedu, ezi ọyị nke ebe nọ. Onye na-agbọ gị na-abụ Tekno, Slim Daddy number 1. Danya, ka m gwa gị, abatago m now. Achọrọ m ebe ị nọ ka m bịa ebe a nye gị ego ndị Malaysia. Ihe ego ndị Malaysia na-akpọ Malaysia ringgit. Mama, ana m ego kondo n'obodo oyibo wee bata obodo a. Ya na-akpọ kondo. Kondo ọ dị n'obodo a nwanne. Ana m abịa ka ebe ị nọ na. Oke nọ n'ụlọ. Mgbagba akpị m chere m. Maka gịnị abatago m Malaysia. Atụ eji m ego ndị Malaysia na-akpọ Malaysia ringgit wee bata. You understand? So ana m abịa kịta. Chere m ebe ọbụla aga ka ị na-aga ebe a ego ole ka anyị enye gị ebe. Kansụl ebe ị na-aga. Hapụ ebe ị na-aga chere m na-abịa ka anyị ego ndị Malaysia, ego ndị obodo oyibo. Ehe na ọmụnwa bụ Tekno. Slim Daddy number 1. Gwa m na-abịa na okay. Kwadoga idebega akwụkwọ. Biko ilu ụlọ akwụkwọ. Gwalụ m onye isi ụlọ akwụkwọ na mma abịa fụ ya ma emesịa. Onwe ife dị mkpa nchọ ka ịba. Ha, mama, nke ịchọkwa ịbịafụ onye isi ụlọ akwụkwọ a, ya makwa m na udo dị. Udo ya akwa dị n'elu nsogbu adịrọ. Ọ maka nwanne m nwoke Chukwu. N'uche aka m, ọ ga-akaba akwụkwọ. Maka ife anụnwa anọ na-eme ife Malaysia anụnwa mba onwe ka ọ dị. Aja akwụkwọ nkụsisi ya, ọ chọọ ịnachi. Nna, ụtụtụ ọma iketago. Brother, ụtụtụ ọma. Afọ ndị kwado gị ga-akwụkwọ. Ee. Ka m chọrọ gị ya ọ ya bụ ihe olu na akwụkwọ. Mkpadụnụ, ọ gịnị? Nke aka ịkpọrọ obere ego. Nyekwanụ m anya ya. Mba, cheka n'obodo oyibo ka ikwu. 1, 2, 3, 4, 5. Ọ bakwa na 6. Ịsatọ. Ite naanị 11. Ka ịchọ inye nwa akwụkwọ ka ọ wee mee gịnị? Nne m. Nne nke anụ nwa welu jebe. Ka iwere ihe iwe welu wee golu akara na buns. Si fafanya ga obele akamụ na efele. Mgbaje. Jeff ma nwa m. O ya azụmọnụ. Anya sebe gwoli. N'ezi anya ije. Onye ọcha m. Esogbu na mmedebeli ya o. Agbaghị nkịtị wele ego ije na ife nwa wee jebe ụlọ akwụkwọ. Mama. Oke ebe mma enweta ihe ihe a na-ekpo ekpo na-eji esa moto m. Ncha na-ekpo ekpo ka ihe eji sa ụgbọala. Olukwa nyi. Ọ ka isi asị na Malaysia. Na ihe arapụba n'ife a bụ Nigeria. Ịkwụ anya mmiri. Na-ekwukwa mmiri. Ọ bụ na mmiri dị na well ikulu ọ dịrọzikwa eje na gọta a na-enwebe ebe mmiri dị ọcha na-adị na gọta. Wee kuru wee sachapụ ya nọ ka esi eme. Ma ọ bụ ije na akụkụ ebe a mmiri na-eru eru. Wee gbokọrọ. Mgbe ewe na iwe emesịa anyị ga-egote. Ihe ọtakwa ego nke a na ihe weta ego ọzọ. Mama, mma agakwa efu ya mbụ ochie. Nke a bi na ebe a na-ele mmiri n'afọ obodo anyị. Chinedu, nke anyị na obodo fa na-eke ọka. Ọ maka na-eji anụ mkpụrụ ụbọchị one ka ya anụ. Mkpụrụ ụbọchị 2, 3. Ịbụọ ma ọ bụ 3. Nsogbu adịghị. Mana ọ nwere ife nchi kọtala ya. Agwalụ m ada m nwaanyị Uju ka ọ gwa onye isi ụlọ akwụkwọ na mma abịa echi. Achọrọ m ka anyị ọnya ka mma ma ọ ya etinye gị n'ụlọ akwụkwọ fa ka isolu nene n'ife a ụmụazị ibe ị na-enene a na-akpọ WAEC. Ọ dị mkpa na ichi na ị eje ebe a nene ya. Maka ọkwọnụ ihe a na-akpọ WAEC, ọkwọnụ ya bụ isi mbido akwụkwọ. Ama m n'ịma. Ọ bụ na m nweta kịta agabago. Ọ bụrụ na ị nwere WAEC,
enwekwa ezigbo ọrụ ị ga-enweta ịbịa ọrụ na-enye mpịampịa ọrụ mana ijidie ịchọ eji amagadum echi weli ya wee baba ọ dịkwa mma na ị nene nya bụ ife na onye ikwu na aka ọ dị mana nwakwa ife nchọ amara m nnọọ ụmụ ife itegasịrị na arụ dị nnọọ ka okwu mmụọ ka okwu alụsị ya bụ aja tụrụ ndị egwu nkwa ka ọ dị aja tụrụ ndị egwu mmakọrọ mgbe m fuli obi mapụ m na anyasị ala n'nwekwa m ụra si enwere m nọkata ịgọrọ ife ọzọ tupu na ndere afọ m ebe a idekwuru afa gị ọ bụ tekno ka ọchụkwu dị original dancer. Why you not be smart? Baby, one is loaded. Just wanna spend it on you. Just wanna pump it on you. My baby. It's a Friday night. You don't get this girl, me no feel alright. Me no push, me no take a high. You don't get this girl, me no feel alright. It's a Friday night. You don't get this girl, me no feel alright. Me no push, me no take a high. Cool, me no bad man cheesy. I don't say me no send anybody. Cool, say me the rose back crazy. They just say me no fear anybody. Sexy girl, she want make me feel alright. Say this girl, she want turn up the light. I got the power and I got all the might. So me turn up the stage and me turn up all night. Who be the bear where they wine like a maga? Say bad man to ask them, so who born their bad maga? So me tell her say your mother and your father be the maga. So me tell her say your mother and your father be the maga. Cool, it's a Friday night. You don't get this girl, me no feel alright. Me no push, me no take a high. You don't get this girl, me no feel alright. Cool, it's a Friday night. You don't get this girl, me no feel alright. Me no push, me no take a high. When that thing me, they make me feel alright. Take this girl, she the bust up my mind. That the girl, she want turn on the light, yeah. She want turn on the light, yeah. On the low key, shake that thing on the low key. Now you they drive me crazy. The back I gone crazy. Check out that water bum bum. See this girl, she a lick it on down. Why am biting? Ama Tekino. my mom One le. Can kọrọ gị ife. Ka ịghọta ife na-eme n'obodo anyị. Kairie ndị a mugu, kairie ndị a loka na-akwụ ụgwọ. Kairie ndị a loka. Oge wa with techno na. eme na mmemme nwunye mmemme nke mere eme isi m apụtasịbe mmemme nwunye nwanne isi gị apụta isi gị apụta na nke a ọnwa ahụ Chinedu ife na-eme n'obodo a le ị ga-eme dịka tekno nke ha ma ama mana oge wa wo tekno anyị na-afọ anya karịa ndị a loka ịmara akwụ aka na ọpa iwe ka ike ntị na ọchanja nwanne ndị mpịawazụ erie gị mugu na mba mmemme nwunye ife anyị na-akọ ọmụ agwụ Chinedu mma ife na-eme n'obodo a ndị a chọrọ ịfụ gị I don't be taking no, I be fake. Igbo abụrụ ezigbo mmadụ. Na afọ ta adịsa alụba mmiri o. Onye abụrụ ezigbo mmadụ. Na nwanne ọ na-eje nne ezigbo tensi ka mpịazi alụ gị. Ka ife unu ji wee kwụrụ na be emeta. Chinedu lijuo nsị ọnụ. Lijuo nsị ọnụ ka Chinedu lie ezigbo nsị. ị ga-eriwe ọnụ. Ka ebe bụ iwe gị. So gị na na-ajụ tekno bụ ezigbo alụba. Tekno onye mana onye bụ ọrụ. Odogwu na-ebe ebe. Ị ga-emere anyị ifeọma ka anyị na-alụ hand in hand ka ifeọma na-eme n'ime ndụ anyị na-awụpụ anyị sinsi na-akọrị ọrụ asọghị mgbada
na nwanne ị ga-emere anyị ife ọma kịta. Ka ife ụnụ na-akọ Dị iburu ezigbo mmadụ. Iburu ezigbo oyi. Cha. Eh? Seconds. Biko. Mụ na Alhaji Tekno. Ese mụ selfish. Ezi. All selfie, I don't want selfie. I want selfish. And the mayor tampo by jide. Open na ya boy back ta na ya ba piano zo na akuzi akese kebo selfish na kebo selfish. Na ife na akọkịta na abụ na ịma na ibu ezigbo ọyị anyị. Yọtago iwu n'ezigbo ọyị anyị n'ife anyị na-akọwa na abụ na ifu n'obodo a na anyị ọgwụ dị ndị mbụ na-egwu egwu ma nke a na-arapụ agharapụ ma nke a na-agụ agụ na anyị ọgwụ ndị mbụ iji obodo a gburugburu even obodo ndị ọzọ anụgasị nso n'obodo anyị a na-abịakwudo anyị fa na-abịa sị Shaggy bọbọ biko kụziela anyị ka esi agụ egwu kụziela anyị ka esi agharapụ anyị na-akụziri fa ọ ka ịmalụzie na obodo a na-ananyụ nọmba 1 village champion n'obodo a adọkwa ama anyị aka. Yọtago so ife na-akọwa bụ na ọ bụrụ na ya akọwatalụ Tekno bụ ya maka anyị nwa anyị na-agụkọ egwu ọnụ yọtago anyị na-yọtago rapụkọ egwu ọnụ na oji aja obodo oyibo nwanne na udo ya adịnụ na yọtago ife ọma na-emezi na ndụ anyị nụ. Shaggy bọbọ unu chọrọ ime kolabọ Tekno kolabọ ị mana Tekno wụ onye na-ewuzi ndị ka ọ fụrụ ndị ofe mana fụrụ ya jụọ ya Alhaji Tekno onye awụ ife a na-akpọ celebrity stardom ya na-erikọ n'elu ebekwa na onye a nke gbakara m isi onye a nọ na Malaysia Kuala Lumpur be m n'igwe arụjuo m oyi o butere ike ego mbute mana mma ife ga-eme ka ụnụ baa uru n'obodo anyị. Ife bọọlụ kịta na ife egwu kịta bụ gas kai onye ezikwa ka oge tuwa dị mara ya nwunyele gị anyị ga-emele gị ifeọma imele anyị ifeọma maka ndị anyị wee dị mma. Tekno na-ebechagodi Tekno bechara ka nna abịagodi kwado nna ka je mụ nka anyị ji ndị maka ya ụnụ na-abịa ụnụ wetara m ọjị weta mmanya ọ na-abanyekwa akwa aka ige ntị akwa aka na ọpa iwe ka ige ntị na-acha ncha mkpụrụ ọjị ka bayaki na ị ga-abịa na ụnụ chọrọ ife Tekno eri ụnụ n'obodo a ị chọrọ ife Tekno onye a na-afụ onye nọ na Kuala Lumpur na Malaysia be m n'igwe arụju ome ka agbakara m ntị. Bobo. Is you that is here? No, it's not me. What you want? Okay. Tell me what you want. Oga Bobo. I'm telling you, onye mpia ya. O nwere egwu nchi ije gba egwu chi na mmadụ ga-egwu na egwu nwamba mmetụta ahụ ịdara m ndalị ụtụrụ ahụ na-akpọ nkọtọkọ na-enwere nke kwara ibe ya. Okay, customer Dada, you is interpreting it coming down to my level. I don't hear what you said. Me talking. Say me. Money and Jatuka. At hotel. Now you is talking what I can understand. So, you are telling me for me. What am I going to go? Now, it's a bit. All. That one is bad, yo. You make miss everything that is inside this place I give you. Customer Dada,
That one. Tell me everything that is inside here I give you. Your cassava I go stand like this. I no go come down, no. If you're not qualified, see, do it. It was your fancha. Me, I is not understanding what you're saying. Let me cook man give you the one that I know. Hey, you see this one, this one. When you take this one, you will do. Till together we tire, you be stay gidigba like this. You will not. The girl will come back again. Oh yeah, take it and thank me, Sikira. Siki baby. Oh God, Bobo. Siki campaign is again. I'm being good. What give a ball? You one day, soon. You will see them. With the nigga, I not the me and you. You think I've gone crazy? Yes. Hey, give me money, let me get out of here. Oh, give my money. Later, Abi. Tomorrow. But one book, you say if I'm going to get equal concussion, I will solely. Yeah, buy your money, will do them. That woman, I'm about to give one back. Gabaziabo. I don't understand. Don't do that kind of thing again, no. Why look like all those villages? Don't because I feel like I'm Keke esu afọ anyị ebe anya gị dị n'ekwentị gị keke esu afọ anyị onye matiri olukwu onye yere ya na-ekwu n'ekwentị nka ọ na-eme eri anyị mụ na olukwu na-ekwu na fon lekwa ha ma agwa unu onye na-ekili na fon bụ Alhaji Teklo ọ bụrụ na m hụ mụ na Teklo sele ihe ndị oyibo na-akpọ selfie Alhaji Teklo ka onye bụzi Alhaji Teklo n'obodo a nene keze mgbe iji bụ Tekno keze mgbe o ji gaa siti anyị na-amarụ kọsọ anyị na gị nọ na village anyị chọrọ ọsọ ebe a poem lekwa ha ma gwazi unu amalodi unu bụ ekuki ebe ọ bụ na afọ be Tekno unu na-anọskwara the same level na anụ ya Ijoma ka anyị dozie anyị eje na o doo m anya na onye ala dịsịrị ya mma bịanụ unu na-ekwe ka m gosisi unu kwete gosi anyị lee ya ọkwa Tekno Alhaji Tekno ọ yawa nene biko zie lekwa na ma bụ ekuki na kacha mụ nụcha mma ka eme emeziri gị ngụ akwa chọrọ ihe ya n'ogbe nsogbu adịrọkwa o mma gwu n'ebe ọ nọ Tekno nọ n'obodo anyị afụgo so unu chọkwa ime ebe ọ nọ nsogbu adịrọ unu ga-abịa be m unu na-abịa jiri nwayọọ chi azụ ndo bayara na-emekịta na-aga na na-eso m n'azụ na-etu m afa si ya sọsọ ya ka m kwụcha na-aga na-etu m afa na-aga n'azụ unu gafee m mee osi ukwu na ebe Tekno nene nwaanyị ọma nwaanyị mara mma
So now, how you Johnny? Come. To the do your say, as you legit like this, as you tight like this, see your uku, the sarambara. Wait. Have fun now. What are they calling me? Why you dey run me down? You know say I like you. I don't tell you say I love you. Say I won't marry you. Why you dey form my hand now? Eh? Why you dey form my hand? I'm not tight rich. I'm not clean rich. Wait oh. You want marry me? A boss. You want marry me? I no fit. Literally no. See, Nene baby, I dey promise you like this, eh? So if you roll with me, eh, I go clean you up. I go wash you, eh? When all these guys see you for outside, eh, they go confirm. You feel me? Hey, okay, what I know for? Wait, make I ask you, boss. Like this your mechanicing working. You want to use in cleaning me? All mechanicing in alo. So mechanic no be human being abi? Let me telling you, anytime you see me for loading, stopping me killing you. I got my bugo. I was calling a question news also in the new Nagwagi. I was calling agua. Just start. Wait. Now do not man like me, they shout the people. Be the class. Now love they cause all these things. I blame love. Don't be love. Be the classy. Me I dey classy. Nene. See nothing for this life no go make me. When I go make me climb that hill, I go climb am. Okay, I dey come. Frasa afaya Rose nurture this girl. Rose. I like taking no. I like you cooking Bana. Diana. We also. I'm not going down enough more. Jogodo. Egwu what? Jogodo. Meta kanka. Jogodo. Jogodo. Onye ọbụla goro jogodo by tekno ọtụtụ. Jogodo. Awatu ka jogodo. Ka ndị ji na-akpọ autograph. Dikeh alụrụ aka. Chineke tekno metụrụ aka. Autograph. Ya autograph. Afọ mbugo autograph. Autograph. Jogodo. Ima egwu a na-akpọ jogodo nke ọ baịlụ. Tomos jogodo. Yeah. No, man. Jogodo. Mama, kezi maka Chukwudi kwani? Ona ozi abiazi bai ka Omego Travel. Mbana, Chukwudi kan ya. O jelo kedu afọ obodo adidebe nke anyị ka o je fọ ya nwoke. Ọ na-abata. Ọ ka na mama. Imana Chukwudi onye na-agụ egwu a na-akpọ Tekno. Onye? Tekno. Onye bụ Tekno? Kekwa nke ọ na-eme ọkwa Tekno. Egwu a na-akpọ n'ụlọ oge niile ọ na-emara ya. Nne ọ bụ so ofu egwu ka ị na-akpọ. Egwu ị na-akpọ kali. Ọnya bụ na ide eme ọfụma n'ụlọ akwụkwọ. Ka mmezi ma nke Tekno nwago na nke onye nwago. Okay, mama nsogbu adịrọ. ICC ya nni na nje tinye ego gị maka na n'oyide ka n'oyire. Nge tinye ego ya imene ya ọfụma. Okay, ndị anyị na-eti ya na-agba egwu. Nge tinye gị. Nsogbu adịrọ. Ọ bụrụ ya bụ na ya mensi ihe. Bacha anya bụ akwụkwọ ndị ka nwunye biko ezigbo abụ uche. Mama no wo konye manno. Ono ndem boshi mata na egoro ndo ofu na tieti Davido Whiskey nju oge ndị ekete maru. Biko nga nwa nke ndị ọgbọ m gịnị bụ onye? Mma nwa nke ndị ọgbọ m. Ọgbọ ahụ.
Na isi na-akọ. Ole ndị mazi fe. Emekwa mkpọ a Kristo Koti etiri egwu na Jide Obi. Oge cheka lote egwu lọgụ fafa na-agụ mgbe nwa papa gị na-achụ. Mama biko ana m ama ụdị a. Ana m ama ụdị ahụ. Ụdị auto ndị mgbe ochie. Rapụba mana. Ọmụmụ elokere ọnwa nke Kristo Koti. Ifuru mgbe ọ nọ skuul ọ sị nọ ABC 1 2 3 do. Ya ga kuzi ọba bakata si na ọ chọrọ ịgụ akwụkwọ. N'isi mpe n'ifu nwanne ka teknọlọji na-akpọ Drake na afọ n'ọkpụ ya bịa Drake n'ọmụ abụọ ala ji tekno nna nwanne ọ na-akọrọ ya ibi na ọ na-akọ nnọọ ka mụ na ya na-abụ na-akọ nwanne isi mpe m mpekeze n'ebe nnụnụ nke na-eme ekwuzi n'okwu nchọba mma achọba amụfu hei nke gbara amaala Drake ka tekno nọ na-ebe n'ekwentị anyị ga-epịa n'ogbe tinyere ego arụ foto ego ofu mmiri naira were atawa galuo egwu kpoli otu anyị solosi anya apụsị na studio na mapụta je kpojela tekno ka o jenyere ndị anyị aka anyị lụọ nke mba lụọ nke bụ lụọ nke ịtọ tekno were atili Drake na jezi ya na mgbago bịa saịn ya anyị maka na nke bụ eziokwu bụ na mbụrụkwa international artist ife ọma emewekwa na ndụ m ka mpenyezigharị gị ana na ị na-ekwudo nke ifo ka m na-esi ebe a na-ahụ ka m na-esi ebe a na-ebecha na-ehicha onye ga-ego anyị ofu mkpụrụ anyị mpa nwe nkịta na na-eji ili ya ọ bụrụ na o kwere ekweta m ya kezi nwanne tekno ya ejiriri nru egwu na ọ ya etinye m n'egwu ebe nke Drake nọ ya nke gị amaka nwanne ka mpenyezigharị gị nke gị bụ tachi unu nwere anụ ị ga-ele ife bụ na mụ ga-aga tili bọs m arụ na ma etili azụ suo ya afịa meri ndị obodo ife ọma ka fa wunyere m aka nwere abịa ejeluwa egwu ọ ga-akpọlịa Drake maọbụ ife niile ikwu na ife niile ikwu kwesịrị ebe abanye mana nke a abanye kezi nke bụ na ịchọ ije lezie bọsụ gị lezie bọsụ mana iji na-enweta ụmụ obere ego eji na-atachi ọsa kezi ife ya na-eji na-atachi ụtọ ọbụ epụta nye m 50 nye m 70 ndị a na-atachi nnọọ mbanụ ịghachi ife ọzọ iyere ọ bụọ bọsụ ọ bụrụ na eburu ezigbo enyi m nwoke na-anya esi na-ewuru m anya ọkụ maka gị n'isi ọ ife bọọlụ na ị na-ewuru m anya ọkụ so iso ndị a biko ka mpanyezalị gị na-enwe bọọsụ nke gị onye chi ili ya ngwa sorry ewere iwe ndo ekwuzi n'okwu ndo ga-agbagharị achị ego ka mụ achị ego mana bọbọ ya ifo ka na-ere m akịta na ifo ka na-ere m akịta n'obodo a na-etiwago m yọtago ụta isi na-afụ Drake fa ka anyị si na-afụ n'obodo a na-etiwago m maka na tekno emego m bụrụ onye a na-ekiri mgbe ebe ahụ akụwa nwanne ka anyị na-etido nna ada yi na ha ga-esi ya apaja mecha anya ọ na-agụ nwanne ebugharị akwa m ya yọtago ya ị na-akụ ya ifechapụ ya ị na-emele obodo ihe ọba mba na ị ga-etenye ya ị na-akụ ọ na-abanye ị na-etinye ofe ọ na-abanye ka mgba ndị mgbu ala ka ndị mgbu ọmụnwa bụ tekno official ọmụnwa na-eme ndị mmadụ abụrụ star nwere egwu ụlọ ọfụ a na-akpọ jogodo ọ bụrụ na igbo egwu ọfụma mma eti gị na vidio jogodo obi dị ka mma na mma tara go kwụsị onye mata m dịka onye matara mpịa na mmịa ọ mbụ Slim Daddy #1 Friense tekno original dancehall. Why you not best man? Baby, one is slowly. Just wanna spend it on you. Just wanna pump it on you. Onye kwa na-akpọ m. Chukwu dị nwa m gịnị ka anya m na-afụ? Ọ bụ esi ebi. Ọ bụ gị ma na-agụ egwu a ka ọ bụ ya bụ na-agba egwu. Nnọkọ kịta ka m ọzọ ife na-azate. Ọ bụzi ife ụmụ na-eme ọ mekwu ya na ene ji ife ụmụ ka nna efughị ihe na-agwa gị iche na m na-asị asị ọ ya mere onye ọbụla chọrọ ka m na ya see foto onye ọbụla chọrọ ka ndị rie ya ndị ede n'aka na ndị ọcha na-akpọ autograph
I come up with taking no official. Stream daddy number 1. Can I get that? Can't you put a jump as an hour? I can't imagine for you soon now. It's not yet. I'm a big one. Get out of the way. I'm not wagging. That man went out all way. I'm going to go home. Oh, my God, you see a big man. I told on the EGWU. On the Sunday, you're going, my young man. I'm going to call him. No, can't you hear us or to pull? You walk in EGWU. Only EGWU and Melon EGWU. More than come on, baby. My mom will be eh? And you are a memory. Eh. Unga kodi kabaro bomb. Manisia drawing. Unga no kodi kanele original techno. You are German. Unga no kodi. On the like him. Ndị na-ada ndị na-ene egwu dịka anyị na-ekwu ego ole dịka isi na anyị ga-enye gị igbo gọvanọ akpara afọ ego ihe onyinye gị mụọ na si na ihe enye m ego eji arụ ego ofu ana m ga-agwa mpa m ama m na ọ ga-enye m ego ahụ m ga-agwa ya ya maka egwu ya ntị gị na jogodo ọ bụ na ine na-ebe jogodo gaa na gịnị jogodo ihe a bụ egwu ọfụ tekino m nwa gụrụ stream daddy number 1 pana ịma nke na-atọ m ụtọ nwa anyị ji abịa ebe nna ụmụ nke nwe m bigi cassava I get the bigi cassava ọ ga-adịkwa maka nọ na-egwu gara okay ọkwa jogodo Techno. Okay, techno. Techno gwara gị na agụrụ na agụ ya. Ntakwawo. Tekro asịkọ na nri na-agụ ya. Mana abịazi m bịasị otu ọnụnwa tekro na nwoke bi. Na onye na-edusi ya afọ, wesi ka m buteli elu. Okay. Ebutere m ya osipaka. Nya na anụ ọkụkọ eghere eghe. Nya na ihe ndị oyibo na-akpọ salad. Hey! Kekwara ju eburu ofu ihe m butere tekno ka iburu kwa bịa. Aga mụ na gị bịa mawa aka. Onye iberibe. Taa! Nekwa onye a. Onye na-eme gị isi bụ onye ala. Nekwa onye dị ka adaka. Na ị na-acha ka ọmụ gị na-agwa. Ọ isi ebe gị ebe a. Isi ebe gị ebe a. Isi gwa dị gị. Yoka! Ịbụ onye ala. What's wrong with you? Nemo. Okwo Lose we tiemu gogo were mbo. We gawasa milu gawasa malu. Gwansa rin gwansa. Wo. Every time you be speaking this or Igbo. Am I Igbo? Am I Omo Igbo? You will not speak language that somebody can understand. When I is telling you to go into school that time, you is following man. Look at you, Igbo, come on English, you cannot speak. Nekonya. You were juba boom. Seba poor, don't feel man. Hey, you seba poor too. Hey, seba poor. You will not speak English. I will go to America now. Is that you going to disgrace me?
You are going to disgrace me in abroad. Mo di me fegi. Sekira ko seki ma moro. Who me fegi? Mo da pada fun back to center. Waiting. Every time somebody be speaking Igbo. Ah, you not say since people are correct English like me. No sense. When they take your photo. When they frame one go. Oscar no give me. Uju. Ke kwanu ke kime? Ando kwa mmanya ike agwugo m kenja agụ akwụkwọ agwụna m. Ana m afe. Uju. Ife kwa ka isi amoke. Gwam ihe na-eme. Na na-achọ ife ya si n'ọnụ wee mana ịma mfịọ. Ọnụ tim. Ya anụ anything. So ị na-ezolu m ihe ọkụ ya? Nne m ụkwara ihe na-ezo gị. Oh, you like iwu na onye na-ezo. Gwa m. Onye na-ezo. Nke bụ eziokwu. Mama ọkwa na nna amụkekwa ọ gbago akwụsịkwa ka anyanwụ. Na-ezu ike nọ. Mmadụ ama mgbu onwe biko. Ma mgbudo onwe m. Sam. Na-enega anya o. Ọ gị nwa na amụke anya. Ọ ka ga eju ebe nne nsogbu adịghị maka ihe gwara m mgbe gara aga maka nwa gị nwoke. M ga-ahapụ ya ka o soro na ndị ga-elele ule WAEC. Etu ọ gara amasị m ka ọ bụrụ na ọ ga-ebido na ụlọ akwụkwọ nke ọzọ nke SS2 ka o nwee ike mata ihe a na-akọ maka ihe gbasara WAEC a. Mana nke ọzọ nọ na ya bụ ụmụ ihe ndị a o segasịrị n'ahụ. Amaghịkwa m onye nwe ụlọ akwụkwọ a ma ọ ga-enwekwa ike ịhapụ ya ka o buru ya bata n'ụlọ akwụkwọ. Ị na-ekwu nke a na-afịkọsi iru etu aka ka mụnwa si na-afịkọ maka ya bụ ife dị ka ife ndị na-agọ mmụọ na-ete n'ahụ mana ịma gị ife dị na ụmụazị apụta amụrụ nke ajọ ma nke ezigbo mana ife mekwanụ bụ na ya bụ ife ama mfichapụ onwe ife ndị ọcha na-akpọ tattoo esere anyị ese gị agwakwa m ya si ama nwe ka e esi fichapụ si n'ọsọsọ ma m ebepụla aka ifuru na nsogbu dị biko ị ga-akaba arụ yọla anyị onye nwe ụlọ akwụkwọ ọma nnụrụ n'ofu arụ ọpụa ka o bulie wee gụọ anya bụ akwụkwọ biko nsogbu adịghị aga m anwa oke nwere ike ka m mara ma m ga-enwe ike nkọta nwa obi ya maka ihe gbasara ya ama m na m gwara anyị ya nghọta nsogbu adịghị ọ gozikwara ezu ịchọrọ inwe ike ịgụ ya inwe ike ịgụ ego kpuka mkpu Amerịka ego ọ na ya ozugbo ezu ozuru ọfụma na mkpọrọ ya direct ịma na Amerịka ka ọ nọ ụlọ ọfụ ya deposit yeah direct. Yeah, I'm doing fine. Yeah, I'm here with one of my artists. Mercy. Okay, let's in the building. That is, in the promise, that is, Oyama Mano Wanili, you know that. When I give Mama Mano Wanili, you know that. Bele. About 1 year, Obu ke to aga fu abata ka ifu wanya ngwa nzubano o de lembe mana bobo oliwo onye na-aka egwu a ama mmanụ wali enwere ike igwa ma ahịa ụta ka mara ma amakwa m ndị na-aga egwu dị iche iche amacha m aha ha o nwere ike igwa m aha onye a na ụlọ onye m hụrụ n'anya nghọta ya gwa m ahịa ka m mara m jiri nwayọ ya dị na gị ọsọ ife akịta amụ ya efu ihe achọba amụghị achọba ka mụ agwaza nke bụ eziokwu mana mana ngwa akịta hafụ akịta ma na ọlụ akụgo ọlụ enwezi isi na-abata isi na onye ama ama na-aka egwu bi n'ekwulu ha
Waiter, I want you. I don't know. No way, I can make it. No way, I can make it. For the million. Come back. You ain't a fucker. You don't take it. What you take? Oh yeah, oh yeah, Okute, one may be corrupt if you marry back. Mana, can't joke. Go to see Mara Techno. One nigga, what up? Edu, the guy, yeah, oh, Aqua, Ogulu singer, from here to Lugo. Oh, Aqua, oh, Ogulu carry. Up here. Neku, Negente. Edu, what I can walk. In what I can walk. On my people, K for me. You should go there. Open the young woman. In one, and I need a car. One that no lie. Yawam, Nam, Ojukure will take no. No get my, I am not looking even. I am international. I could go, I know Jay-Z, go, I know a willow, I could go, side to ego. We go now down. Ego, Gabon dog in him, Saha to cut ego, Nia to the ego, into the gorilla, short and chicken one maker. Well, they can waffle. You do make with them. Emma Keke with them. But I can look at Lecharania, which I want them more. Or to one why I'm winning, put on one them wine. Ask. So get one them white, put on one them white. To him, is Yoku. And Masiga Cotala. And my work is there. Emma Keke will be move for another one touch. I'm a zero uncle. Na one more with the musician, this celebrity. Morocco. I may come to one more. I can what I can. Oh, they here, but attack on us one. Tim. Why Maragodi no war look I know? I need in the madu. Look at kind of no look at a poor look at a techno name. Or if I jelly Biko break. Look at now. Look at a cool war. Here gone now. You can do manchando. Oh, if I know. You can do manchando. The more you look, the less you see. Oh, now. Oh, if I know. What you go? Ndi watch ejire the EFCC ICPC one OCC one YCC BCC I know CPC ihe niile ji posi n'azụ ejire bidon one akwa ka igente akwa ka no pi we ka igente no chanja ndị bia wazi eri ege na eri buku wachekwo mgbebie ụda na gbe son ndị police ndị woji agide ejide m amanjide gị ICPC agide ejide m amanjide gị EFCC mba ihe nle nwere isi amanjide gị nwanne kairo bata gị na ife anyị na-eme iburu ebo mbute
One day by you na final. Ịbanye ego. Okwute. Biko gbaala maka m agbanwego. Abụzi m onye a iche na mbụ m agbanwego. Ngozi Tekno. Bao, yambuzi ba Chukwudi ka mbụ. Amabụ gị ka Chukwudi, Ngozi Tekno. Ọwọ dị Tekno, ịwala Chukwudi da. Mmapụ ya bere na abalị ka ọ wa nwụta. Chukwudi. Gome m gị bido agbaghara gị. Gbogodi mebe m gị bido gbaghara wanye Chukwudi. Ịwọ dị Tekno. Gome bụ ama bido na ego m izuru. Chandum igburu m. Gburu m ego m. Nọrọ n'elu ya eme m ga-agwa ụmụ ogene m onye ọbụla atụkọ ego. Ndị na-enwere ego aga bie weta ka enye gị. Ka iwe ike kpọpa ebe isi ga-akpọpa ya. Ka ọ ga-esite na nwanne m nwaanyị etowere ime o weta ehihie abalị n'elu nwanne m nwaanyị. Ote ka esi jiri 5 million nwanne m nwaanyị wuru ukwu ebe begide ebebe nwa n'afọ hapụ ya gbafuo esi mgbaghara gị. Elebe m gwesi ebere agbaghara gị. Ana m agbaghara gị ụmụ nwaanyị ụlọ anyị niile etowere ime. M na-ekwu okwu ụlọ anyị ọ dịka ga-asọ ụlọ nna anụ ụlọ anyị ụlọ ụlọ ebe isi bịa ụmụ nwaanyị niile etowere ime. Elebe m gwesi ebere agbaghara gị. Emeka na ụmụ nwaanyị niile towere ime n'ụlọ anyị ha gbakọọ a ga-awụ mba ụmụazị niile amụọ a ga-awụ katọlik. Elebe m gwesi ebere agbaghara gị biko gwa m. Tekno ndo ese wala Chukwudi ngwa m gwesi ebere agbaghara gị. Elebe ọ Okwute abịa n'ego a ma m ihe mmemme ka m kwuchi ya gị n'ego mana m ngachagodo akwụkwọ maka abata m ka m gaa akwụkwọ ngachazi akwụkwọ oge ahụ m bịa n'ụlọ nwanne gị nwaanyị ka obi dị n'oge mmanụ ịgacha akwụkwọ ị bịa n'ụlọ nwanne m nwaanyị ka obi dị m mma. Ị gara mba ụwa bụrụ ka ị gara mba ụwa gaa ihe hụ na mba ụwa gwa gị na ụlọ akwụkwọ mara mma mere iji lọta si na ịchọrọ ịga ụlọ akwụkwọ. Ọ dị mma biko achọrọ m iso ya gaa ụlọ akwụkwọ ahụ ka m gaa matakwu ihe. Achọrọ m iso ya gaa ụlọ akwụkwọ. Okwute mụ na gị mana ịgbadago na enweta esi kwuo na ndị okenye ada aga ụlọ akwụkwọ. Ọ maka ihu ma ka iji ekwu eletisi ma na-aka ala m ọ maka ihu ma abụghị ihu a wụ nnọta o si bịa ụwa ebe ha m n'ime ahụ na anya aka dị m sarịsarị ahụ ihu a abụghị ọta Chineke si ọ dị ihu. Ngwana ihe mere bụ na mma agwa na nwanne mma m ka amalị ya eme ka ama na ọmụ na gị ya eso ebe a. Biko onye ọbụla ị chọrọ ịgwa yọwara m biko chere m ebiko ike achọrọ m nnọọ ọ na-agụ m agụrụ ịga. Chukwudi onye isi ụlọ akwụkwọ si gị bịa echi ka ị detuo afa gị ka eme efe niile nwee ime maka ịba na ya bụ ụlọ akwụkwọ. Ịgbanigokwa ememe ngwọrọ ofe ihe ka emekwuru ya bụ gịnị mgbe ọbụla ị na-emele ya efe gịnị mama m nwere ezi onye m chọrọ ka inyere m aka wee tiba akwa n'ụlọ akwụkwọ a. Ọ na-agbani nnọọ aka nya mma bụta ọ na-agbani. Nsogbu adịghị ka eburugodo ụzọ mesịa nke ya kwụcha ụgwọ akwụkwọ emesi ife nwe ime n'isi anyị wee chọbazi onye ụzọ anyị agbụbata o wee bịa bụrụ ma nke biti nsogbu adịghị. Tekno nwa m ịbatago keki mere nna obi asọgbu kama ịhụ Tekno n'ụlọ akwụkwọ anyị. Nne biko ka ihe chọrọ ka m mere ya biko kwuwe. Nwa m na-agwa gị maka ya nụnụ nchọ ka o bido akwụkwọ n'ebe a ga-enene WAEC. Ị gwaghọkwara m na ọnwa onye na-eti egwu ama ama n'obodo anyị a bụ Naijiria nke na-abata n'ụlọ akwụkwọ m ịbịa denye ahụ ya n'ụlọ akwụkwọ biko ka ihe ọ chọrọ m ga-emere ya. Ife bịa ịyọ gị nwanne m nwaanyị bụ na anyị abịago ka anyị denye afa n'akwụkwọ. Madam unu ga-aga n'akụkụ nke ọzọ ebe a na-edenye aha n'akwụkwọ nwe ebe a ka anyị na-edenye aha n'akwụkwọ enu biko anyị chọrọ Tekno n'ụlọ akwụkwọ anyị biko gbaa mbọ gbalịa biko jee ka idenye ahụ ya ka o soro anyị nọrọ n'ụlọ akwụkwọ ebe a biko anyị chọrọ ya. Ọ nwekwa ife ọzọ nchọ ịyọyi ọ nwọ ya nwokekwa nchọ ịkpọta ebe a
ka o solukwa n'enya bụ waye. Nne ka onye nke ọ patara nki ka o Wizkid ogene onye nke ụgwọ ka ọ Don Jazzy ele onye nke ma ha ncha chọrọ ahụ na akwụkwọ anyị ya ịgwa eziokwu gịnị mere mma mefe maka akwụkwọ ụmụazị anyị chọrọ amụcha mma ncha ihe a na-eme na-amasị anyị ịgwa gị eziokwu ịgwa gị eziokwu a na-agbalị a na-anwa onye nke anụnwa bụ onye na-akpa mmadụ amụ nsogbu adịghị biko pụtawa ha anyị chọrọ ha nna ịgbalịala no ngwanụ obi asọgbuka m onye ma ejide ana ekene ha Mama, of if you now, if onye nwe script no so jump. Wow. That don't now bomb alright taking no. Bana stream that number mama na na enum. So go. Some I fa ke fucha no we banga. No pokwa na ikuro. Chi azoka na nne no. Enwe kwa ife nchi gwa. Abisiku ife afa na boy na kwa akwụkwọ ka ịgụba. Ka ịpụta ka asị na kwa na ịpụta na chukwu ojiji kwa akwụkwọ akpa n'aka wee pụta. Ekwekwa na afa lapụta yi kama adị ọkụ ya. Ka nọ nke na anyị maka onunu afọ ya mma ba ukwu ma anyị na ọ gaghị. Mama, ọ bụ ma akwụkwọ ewepụtago m obi kwa m bi yes na nchekwa akwụkwọ ewepụtago m obi mekwa akwụkwọ. Ya. Ka nọ dalugo anyị. Obi speed ị na-agba n'ụzọ dị egwu. Makwa onunu afọ ịdaba ukwu m ekwopụsigo. Oh yeah. Yeah. Oh, calma, na frente da gaga pô. Vai. Mama. On calma, tem na gaga pô. Que calma. Vai sukudo. Ya kame. Wanne. Idugodo dashi. Oh yeah. Mama. I'm going to problem. Okay. Mama is we face ndu na why. We wa ha na mabo ozbu tekino no. Na mabo ozbu tekino. Ami ya abuli ye church and ma wabo. Mwi neko ko gbogolo mara ni buru ezigbo tekino. Mama. Baka na go tekino aka mama. Oh yeah. Okay. Why you are in kwase. Mama. Oh, that's what we got. Yo, la nebe ko lesi wale chaba. Mama. Please, Jema uko. Wotakare ga mmalukwa ma obu ugodo iji akpo ye moto ibi. Oh, ugodo m. Mba ka nnene. Na aluso. Nyekere m ndị a dị n'onu gbapụta gị. Ọba, ihe na-emezi. Ọ dịkwa mma. Ọmọ bụ onwe gbapụtakwa nke obele. Hey, mbụsọ mma. Nke a ọ dị ka ma yipụte. Gbatakwa watch. Nwa na-eje akwụkwọ. Chee ya bịa o. Mama. Ọkwọzi ya gbapụta ka mgbapụta ya. Asọ yi dobie ya nsogbu adịrọ. Mami. Ya ka ya so ka. How? Kiji aja akwụkwọ. Nsogbu adịrọ mma edebe ya. Mami, na-ese dị nke ọdụ. Mami, talk about in. I'll talk about in. Talk in. Mama. Talk about in. How da pa mo ya? Na debele ya. Mama, isi na ada na male. Ye ego la akara. Onye ka si nye nwanne. Ilu ego la akara. Siba tinya ya akamụ na obele mkpọ.
come over 100 naira, go like 300, you get change. Eh? Mama, and then just taking it again. It's in Napa. If I chop the protect. It's in Napa. Ngwa. You match ba. Left, right, left, right, left. Mama bro na ke si meni no. Obo na kan si me. Left, right. Mba mommy, I'm not mete. Oya. Keep on. Oya. Attack. Oya. Attack. Shot. Oya. Left. Left. Right. Me na can watch you when I gaga. Left, right, match. Yes. I see one can see the left, right, left, right. Left, right. Oh my home. Oh my home. Oh my home. Oh my home. Andele. Jaja. Jojo. Andele. Jaja. Jojo. Andele. Jaja. Jojo. Andele. Jaja. Jojo. Andele. Na ganu ja. Jojo. Jaja. Jojo. Andele. Ja. Jojo. Jaja. Jojo. Andele. Le. Nna. I'm ekele si gị nne. Ihe ọmị mere na m. Otu isi wee mee ka m bụ ụlọ akwụkwọ. Ga-amụtakwu onye n'elu ke mma ama. So Chineke nna ka ebi n'eluigwe ga-akọzi gị. Agba eji gị na-ekele gị. Eziokwu m niile, ọ tụrụ m n'anya. Ofu nwoke gara na nke mmadụ ekupụtere ya rice. O tie o ọ tụọrakwa anya nke a. Onye butere rice sị ka ọ baa ime ga weta ngaji. Nwoke afọ aka na-akpa fọpụta ngaji iriwe ngaji. Ịtụrakwa anya nke a mana iji ngaji na-akpa. Osi agha Chineke nna gozie gị nne. Bulie gị elu. Ruo ihe ọjọọ niile obi adị ike n'ime.